Hey, Mathias, Drama King, Drama King, the latest DJ in town. DJ nka wire ife manante wire amara ana m ajụ unu wire ọkụ a Mathias ya fere onwe ka ebe adọrọ ọkụ line 33 ka nna ajụ ọwụ ntupu ọhụ ka ọ na-arịa ọgụnụ ka ọ na-arịa this guy ai Chineke ọkwa onye ego ka a na-esi ife a ọkwa onye ego ka a na-esi ife a ga-ewe dadokwu ụmụ okoko natuo ha ka ekpokọrọ ọkwara ha ego kpo iwe na akpa ya ọgụnụ ka ọ na-arịa kansa kedu ife ọ na-arịa eji wee waya ya ọkụ ma ọ dị ebe adọstalụ hidden light pop ma ọ dị ebe nwa basilica instrument ya tụọ waya maka a na-atụkata waya ọ dịka ebe akpara ọnya ụsụ ai Chineke amaghị nnọọ na-amụ ọrụ eletrishan ka ọ dị ije ka ọ na-amụ ka ọkọ ndị tụwayarị nke ọ na-eme ife a amaghị m nkene the master of reality has met reality. Ịghọtago? The master of reality has experienced reality. Ịghọtago? He can now talk about reality out of experience. Hand they don't touch him. The reality has come into fulfillment. Ịghọtago? Onye ụsụ ka atụrụ Mathias n'ahụ ife a. Onye ụsụ ebe agbantụ transformer bụkwara waya gara ya n'ahụ ebe alụ 75 ọgụnụ ka ọ na-arịa. I think Mathias should come out openly and tell us if ọ na-arịa ka anyị mara exactly if ọ na-arịa. If we should start praying for him, we should know exactly what we are praying against. That is the reality he is teaching. He should come out realistically to tell us that no ọrịa dị otu aka ọ na-arịa or no ọrịa dị otu aka ọ na-arịa. Because even for ebe ahụ na-eji si na line 33 wee dọrọ ọkụ wee dọta n'ahụ ya ịghọtara and ọkụ na-esi na line 33 abịa na ọkụ na-adụ steady ọkụ na-eme ọbịa ọnyụọ ka ọ dị ije ka ọ na-amụ wetin dey occur. I want to know. Ọ chọghị isi from ile tipa gwongworo si wee banye na electrical parts ka ọ chọrọ ibido idele waya ka electrician ka ọ na-alụ ka ọ dị ije. I don't know. Biko gwanụ ka iron condemn waya ịghọtago kọpa waya ka ọ chọrọ idele. Kedu ife ọ na-arịa eji wee kwụkọ ihe ọkụ niile a na-ahụ? Kedu ife a or idea eji wee chee napụkwa ụmụ okooko ego ka ọ nọ na indeed na reality don meet am na reality enweta gị ichese ị na-amụ ya amụ ikwuo ya Chineke akpọghị ọkụ fe Chineke eji wee kpọghị ọkụ wụ na ọhọsi ide ekwu n'ọnụ. What goes around comes around. What goes up must come down. That is the law of karma. The law of karma has gotten him. He is here to disappear from social media. Ọ ka na-eshare video ndị mmadụ nye ọ na-eme okwukwata ume from onye ụsụ atụrụ ya n'ahụ obichara fon ya were ofu anya kpighe anya share video and ọha eme mistake ọha share video Los Zeus ọha share nke Sabinus ọha share nke kerava ha ọ na-amachasịcha nke ndị otu ya ahụ ndị na-akọ fọsịrị ma ọ na-akọ o share video ha. Very soon you will not even have time ya afụdo ụzọ meghe anya wee share video itself. You will still run away from Facebook. You will still disappear from Facebook. This is just the beginning. You ought to go. This is just the beginning. Maka na ekpare ebe ewu si efu. You are teaching us reality.
Today, we want to learn that reality from your experience. You need to experience that reality firsthand so that you can now feel the pain of those people you are mocking. You can feel the pain of those people you are mocking. If your Arabunago cannot save you, if that even your so medical doctors and hospital in are bragging of has not saved you, ị na-egosi ya ebe tọrọ onye ụsọ anyị emecha asị na mana ntị mana anya dọrọ waya dọpụ nke a na-awụ n'obi n'afọ ma n'ike ka a tọrọ ihe anyị emecha asị n'anya ma n'isi mana ntị ma n'imi wee dọrọ waya ndị mmadụ chọọ ha sị na-amụ ka nna amụ. After all, is this not the reality in akụziri anyị kpata or reality from one way or the other mana ọhụụ dị nke ya. We meet reality every day. So why are you trying to make yourself professor of reality? As if we don't know what reality means. Even if you go to dictionary and browse, you will see the meaning of reality there. So this is part of that reality in Akuzirai, and you should enjoy your reality. Enjoy it. There is no pity. Did you pity Mr. Ibu when his own reality befall him? Did you pity Abeshi Monago? Did you pity Yole Doshie? Did you pity all those people when their own reality before them? You mocked them, you laughed at them, you reminded them of how God has forsaken them. So in this your own reality, enjoy it while it lasts. If your Arobinago has forsaken you and your hospital, your state-of-the-art hospital, your well-equipped hospital oxygen, haka tank, if that hospital has forsaken you, that even up till now, I can wire more oko every day. Ashita wire 10, gawi, echini na ashita wire 20, gawi, uboselves are increase it to wire 50. Enjoy that reality while it lasts. Ibia ba na kono, ina kolo onwe. Then ekpere Mathias Ezeaku na echi ha agwo if you believe it cannot work for you. There is nothing like prayer that is going to work for you until the day you will confess what you have done to our people. Only that day. Only that day. For now, also Kachineke Johnson, Shoro Agwamun na 2025 for a year of judgment. And the hand will still touch so many of you. Ọbụrụkwa mmadụ ndị ime eluigwe ya echetụrụ ka Chineke were aka emezi okwu. Ịghọtago ọ bụrụ na ewu ọkụ na line 33 ya adọrọ n'ahịa ama n'ahịa ewokewe ọkụ na line 33 mana ewu ọkụ butenu generator start ya ọnụ ụlọ enwe generator bịa na mma volunteer my own generator start ya na ka current wee nwee ike ka na-aba n'ahụ ya n'afọ bụ odife. This is just the beginning.